oziọma ọzọ na-atụ inu na-asị na gịnị mere ndị be anyị si na ihe karịa atụọ ya aka ụmụnne ndị alụnụ biko onye ahụ mecha live session with the widow aka nwere ọtụtụ ndị mechakwa akpọ m na fon mana agwa m ha na ga-edebezi ya ọma mbụ Sọnde nke maka Sọnde nke aka ị ga-emechiri ndị ọ ga-ebibe ebe Sọnde ọzọ ma efe dịkwazi ọzọ ma ndị bịaziri anyị Chineke nna ekwukwe m ihe ọzọ biko ọ bụrụ iwu na ị ga-anọ na dis peji ma iru akwụkwọ m ọ bụrụ na ị laikịrọ ihe na-eme ọ bụrụ na ihe na-eme adamasị ịfụ m gafere ịfụ m pas abịazina na DM edere m ihe and ihe a bụ bloggers na-ede ya jide aka ka chọrọ followers inwe 2000 followers inwe something followers nsogbu adịrọ biko onye ọbụla nọ na lane ya ihe nna arụ bụ ọrụ nkụzi adị m eme skit gbọsị nkwadode skit mbido kwado ekwe onye ọbụla kwube ka o si dịrị ya ọ bụrụ ihe m bịara ikwu ka m kpara n'ihe ya bịara biko onwe nwanne onye a m mesịalụ vidio gbasara nwa prof ka onwe nwanne ya nwaanyị gbagote bịa wee na-akọrọ m onye na ya chọrọ enyi ha na-eje ọchị ịkwasazi nkata ha kpa kedu ihe bụ ihe a mana mgbe emechakwa mkpọ the guy through WhatsApp call mbuko ha na-abụ the guy gwa m na ya matara ya na ada nne ya mere introduce to the girl ha na-akpa nnọọ ọ na-aga all is smooth ọ na-atọ ya si ya ka ha debe anya ọ bụrụ Uchechukwu ya na-akpa onwekwa ihe ya chi enye ma ga-akpabaziere ting gabasa onye wee bata 1 December wee si ya ngwa ya bịa ndị be anyị na-akpọ ya nneta ana mana ịma na ejezi nneta ada akpọ ya mana ikwu nke bụ eziokwu ihe ọ kwuru na nwata nwaanyị a nụkwuru ihe okwu ya chọpụtara na nwata nwaanyị bụ onye na-achọ ọchịchọ nke onwe ọ chọrọ ịma ndị ọ chọrọ mmekọ ya na ụmụnne ya ka fọtatụrụ n'oge a ya na ya ka nọ ọzọ ọ chọrọ ọ bụrụ onye na-akpa mami ya nso na mgbe ya kpọrọ nwa gosi mami ya fie ozugbo ịmago like ya mami ya nwere nsogbu n'ọkpa ọ bụrụ na stroke mago ndị mmadụ abụrụ ibu eji bịazie weti eme ha na ofu ebe na ya rụrụ ụlọ bịa ruo na boys kwata onwe ka ya si ruo na arụnyeziere ya mami maka mami ya ma nri nwenu ọ bụrụ na ọ ma nga nwa ije mana nsogbu ọkpa so o nwere oche mami ya na-anọba ebe chọpụta na ọ na-abụ nwa abịa je ntinye ebe onwe ka o si na ya siri ya chiyefo n'ụtụtụ mami ya nwee nani ya na ya bi nwekwa obere nwa ya na ya bikwa na ejeliga ya oji anwe ike chifo ha tetụra ya si ya ka ha gbada aje kene ma ọmị ihe ya si ya bụ nya gabagode hapụbazie ka ya je kene ịmago ya si well maybe ile ọ na-eme ihe ya gbadakwa mami ya ụdị obi mami ya si ya ka ekwe na ada obi etetebe ọ rarụkwara ọfụma 4 days ha nọ and na 4 days a na ya metụrụ ya aka ka ya nwee ike wee fụcha ihe afọ ya ka den ya chọpụta ya gote ihe maka ụmụnne ya ndị nwaanyị aka pọcharụ di ha so ya kabarụ mee establish ma nke na-akwa akwa na akwa makwa nke ahụ manụ na chaweti nke na-akpakwa isi enweghị ya goro ya na-egokọ ya eji wee na nyanwa na amago ya kwute okwu ke ụmụnne ọsịa ọha anụbeghị di ya wee sị ọnụ ụtụtụ mgbachi ya na mgbachi nke akwa ya gbakwa den ọzọ bụ na esisigodu nri na saịdị nke mama ha ka a na-esi nri esisi ya nri naanị ha na mama ha n'osisi ya nri naanị ya eji aka ya bugote nri ahụ den esicha nri nyanwa ya achọ ka ya jee nwekwa nke aka mkpa ime ihe bụ nke aka mkpa na bie na ya nwekwa pot nwee frying pan nke si achi yere ụmụ akwa ma ọ gị na obere niile ka ya ejebe saịdị ahụ so n'ụbọchị ya asicha beans and plantain bugote nyanwa sinye ya pụtazie fia ka ọ na-esi indomi ewesi ya indo and ụmụ nwanne nwaanyị nke adabịa ma ha nọ saịdị nke mma so ụmụazị a na-eme ha gụrụgụrụ ha gbagote enimago broda anọ na-egwu na-achị ya nya ya na kitchen bụ indomi ka ya na-esi ya dịzi shocked after kisichazi indomi ya imago osi the other side banye na room ya na ụmụazị anọkwa na palọ na-enene tele so ya na-eche ma ebe ya osicha ka o bupụta indomi sicha usa ya eche bakụzie mmiri fụzie ka ọ na-erizi nri
ihe kwuru okwu asụ. Finally nke ọ bịara nya ịmago akpabago nkata ya jee ka ha go ihe nwe ike ihe na-adịrọ n'ụzọ ihe na-adịrọ n'ụlọ na n'ime ike kpọọ ya na-enekwa mami ya si na broda na nke a dị ọkwa ụbọchị ya ji igo nwanne papia rice ịmago ihe kere kụchọsịa nke mma anyị kwanụ boy wee sị mba then diọkpara nne ya agụrụ ada agụ diọkpara nne ya maka ya kabara ahụ mee onye ọbụla na diọkpara nne ya jere ụka nwa ya wee kpọọ ya si ya pụta n'oge ka ọma ma ya help nwunye diọkpara nne ya wee kee ndị mmadụ nri ọsị ya na ya nọ mgbe ya ji mecha ka ya eji bịa odo ọbịa ha n'ụlọ ụka mba ọ sị na ọ bịara n'ụlọ ụka agbasa secha pikchọ ọsị ya na ya na ọzọ aka si ya na mmịa na-akpị otu aka osikwe ya drop ya si ya na ya ma drop ya n'ofugo na na-eme mmemme na onye ọbụla dịbizi ya fetuori ya keke ọba keke na nyezie keke o ji wee pụtazi ya dịzi shocked agbasara ụka ebe to 12 ihe a ji fụzie ya bụzi around 4 ebe si ya ka ezi ka nsiri bịa nyere nwunye diọkpara nne maka nwe ike kee ndị mma ihe ọ sịbara ya bụ medi ya nwee ka o si sụsụpụ dị okwu mana ọ shaụtụ ya gbanye nkịtị megide ya na-emecha so n'ọnya ka ya ji akpati mgbe mesigo na ọ na-ajụzi ya ka ha afa ya si ya na ya dụrụ shọm ya daba okwu wee daa o nwere ihe nchọ ka m nweta ebe a ndị be anyị si na-aga eje ụkpọrọ Nnewi ga-ama achọrọ m ime ka ị mara gị bụ nwata nwaanyị na-eto eto ebe bụ nwaanyị gị na nwoke kpara nkata ọlụlụ o nwere ihe ndị be anyị na-akpọ nneta na dịka ndị Igbo si dobe ya ihe a bụ oge nwoke ji ene nwaanyị ma ihe nwaanyị ji enekwa nwoke ka ije nene n'oge ezinụlọ ebe ị na-abalị ike ejekwa ma ọ ga-amasị gị ọzọ mara na ọlụmala abụghị maka ihe a na-eme ne ha anya maka agba nkwụ gba akwụkwọ agbamakwụkwọ na agbamnkwụ bụ naanị otu ụbọchị mana alụmalụ bụ ogologo ụbọchị niile nke ndụ gị ọtụtụ ụmụnne anyị bụ ndị na-eme I want to show myself earlier achọrọ m ka m gosi onwe m ozigbo achọrọ m ịgwa gị na enwere ọtụtụ ihe ị kwesịrị ime dịka mmadụ dịka nwaanyị maka na otu nwaanyị si ahụkwa dịka nwoke si ahụ nwaanyị ọ bụ ihe jọgburu onwe ya masị kwuo nkakwu n'isi na mmadụ bụ nwa gbọghọbịa na ị ga-eje nneta ị maghị ihe ruru gị maghị ihe kwesị ka ị maghị ihe bụ chifu ije kene nne dị gị nọ mgbe hapụbazie ije ịkwesị ịma na nne dị gị ahụ bụ onye abụ na ịbatara ebe a mgbe ahụ ị bịara gị na nwoke a na-akpa nkata dị gị ikwesịghị ịma na ezinụlọ a bụ ezinụlọ jikọrọ na ezinụlọ abụghị ezinụlọ na-eme nkewa enwe ndị na ha na ụmụnne ha na-agbakọ bụrụ ukwu azịza na mmadụ ama nke nwa enweghị onye na-awa gị isi enweghị onye na-enye gị nsogbu ebe a naanị ihe a chọrọ bụ udo ka ị nwee ike bata soro ibe gị soro ihe a na mana ene ha anya ịchọghọ mmekọrịta mmadụ na ibe gị ịchọghọ na ị chọrọ ịnọrọ onwe gị ụdị gị bụ ụdị na-ebu nkewa ọzọ naanị ihe ka ha ga-ebepụ n'ebere ka o wee hoo oke ọdụ ọtụtụ agba kirikiri pere mụnụ na-eneghara anya mana ọtụtụ adị ya ma onye bụ mmadụ n'ala Igbo ọ bụ ihe ị nwere ka ị ga-enye nwanne m ọ bụrụ na ị nwere ike ịbịa nneta na chifu a na-echetara gị girls gbadaa na kele nne di si n'ọnụ pụbazie ka nke kene mgbe ị bụrụzie tiki madam ka ị ga-akpọ ya mmadụ ọ bụgoro na nne di gị ahụ na-esighị isi ma ọ na-efụtara ya na ọdịnala gịnị mere gbara na-enwekwa mgbe nwaanyị ahụ nọ n'uju mana ọ bụ nka ma ọ bụ ihe a mụtara na nwa bụ ihe na-edebe ụmụ nwaanyị ọtụtụ oge mgbe ahụ ị bịara fụ na onye ahụ chọrọ ịnụ gị ahụ n'ọla ikiri mamịarị nne the boy sị m ya nwee ike ịgbana na ebe 7 ya na mamịa ya akpagide okwu ebe 10 ịmago ya na-achọ ịpụtazi ọ bụrụ foonu ka ọ na-apị nye na-achọ nnọọ me and my husband ị na-egosizi n'onwe gị n'oge na ọ fụtago gị n'ala Igbo onye nkewa ọ dị ọtụtụ ihe nwere ike ime ụmụ nwata nwa agbọghọ ojii dị na-achọ sọsọ nke ya nke nene ndị a efuru bigoro public yard ha na-akọta ọnụ sọsọ ọchịchọ nke onwe ka ị na-achọ ikwesị ịbụ nwata nwaanyị ga-enwe obi gbasapụ aka maka na the guy bụ third son mana ọnya nwa bụ anya eji afụ ụzọ ebe a Chineke egozighị ya were ya mee ya ọjị n'ezinụlọ ahụ ka ọ bụrụ gịnị onye nchekwa banyere ndị ọzọ ọ bụrụ na ọ ga-anwụrụ ha ncha na-agbachakwa mbọ mana ịmaga onye ka batara abata ụmụnne ya niile oke ụmụnne ya bịa nọrọ
ụmụ ha ka ha ji ọsọ kpọta ndị ọbụrụ na gị na-asa ụmụazị ahụ etonitechagokwa kedu ụdị njọ iyi ajụgide iri isicha indomi ụmụazị nọnyere gị buru sira baa imu na na-eri ịma agwọpụcha ha ọgbaghị uru ọ na-aba agwọpụcha ha nshi aka na-eshi tụkwa ndị ọnya bụ agba achọghị m ike ogologo akụkọ na gbasatara akụkọ nyanwa bụ okwu a wee bịakwute m na-asị m na wee kpọọ the guy na ti ha ncha na WhatsApp ana wee kwubezi the guy wee sị m no wee sị ya edinago gị okwere ekwu okwu the guy sị ya have we edina na ngị mbụ ọsị m mba ọsị m so therefore ka ya dị na mmadụ nakata sị na ya take advantage ihe dị na bere ya na ya dịrọ shọ na ya na ya emenwu ọ dịrọ possible otu anya na ụmụnne na ha bụ ndị na-ebi n'udo biko achọọ m iji ogologo akụkọ deere ihe na comment section ihe agbana m unu si unu chi ya azụ otu mmadụ si ebi ndụ dị ka mmadụ ka m gbaga eziokwu ụmụ nwoke kịta nwezi ụdị ha dị the guys na Christmas ya na ya nyekwara ya 300,000 ha ji ego ihe Christmas and ya gokwere mmadụ girl ha ihe gokwere ha rice ma ihe mana ọ bụrụ ndị aka ya na-ekwu na ya emenwu na ya bụ nwa ogbenye ọ bụ maka na Chineke gọziziri na ha ataka ahụfụ ma ha yegide akara otu akwa biko dee ihe na comment section na ọsọ si kwiri eru echi na ya anụzi na ọ ya sị na ya edinane so nwatakịrị na-ebe na gba biko dere ihe na comment section ụmụnne m Igbo mụrụ nze m ụzọ daalụ biko ka m kwukwe ya ọzọ achọghị m mmadụ ịbịa na DM m na-edere m nonsense ọ bụrụ iwu na ị ga-anọ na this page m biko ọ bụrụ na ị laikere m ịfụ m scroll up and go o ihe dị n'ụwa bụrụ iwu na ị ga n'ebe Igbo mụrụ nze m ụzọ daalụ